Ndị ọrụ na ndị isi nke Federal Road Safety Corps nke Anambra steeti adụgoro ha ka ha na-ebi ndụ kwesịrị ọrụ ha dịka iwu nyere ha gbasara ịhụ na enwere ezi nchekwa na njem okporo ụzọ. Onye Zonal Commander FRSC nke Benin City bụ Stella Nkechi Orakwue mere nke a oge o mere njem nleta nyegara kọmandị ha dị na Anambra steeti. Ya bụ nwaanyị bụ onye mbụ na mbụ bụ onye nlekọta ya bụ Zonal Commanding Officer RS5 Benin ma bụrụkwa onye nke 32 na-anọ n'ọkwa ahụ bịara njem ịma ka ọrụ si aga na kọmandị ndị road safety ngalaba nke Anambra steeti. O jikwazi ohere ahụ wee kelee ndị na-adọnyere ha ukwu na na-enye ha nkwado ịhụ na ọrụ ha na-aga nke ọma, nke gụnyere gọọmenti Anambra steeti na ndị nkịtị so ha alụ ọrụ akpọ Special Marshals. O jikwa ohere ahụ wee dụọ ndị ọrụ ha ka ha gbaa mbọ hụ na ha na-eme ihe iwu kwuru iji wee hụ na ebelata ihe mberede okporo ụzọ na Anambra steeti. Ndụmọdụ dị ya ha bụ na ha ga-ejisi ike ha kwesịrị itinye aka n'ihe ọbụla ga-emebi afa road safety because ọrụ ha na-alụ bụ isevu ndụ ịfụ na ụzọ dị mma for onye ọbụla na-agba n'ụzọ. Nyezie ndị mmadụ bụ ndị na-akwọ ụgbọala ọ dụrụ ha ọdụ ka ha kwụsị dị na-agba oke ọsọ na-arụzi ụgbọala ha mgbe e nwere ihe nsogbu ọbụla dị n'ime ya. Ọzọ bụ ka ha bụrụ n'obi na ọbụna ha na-eme njem n'okporo ụzọ, ya bụ ka ha hie asaa n'anya iji belata ihe mberede. Na mbụ n'okwu nnabata ya, onye njikwa Sector Commander nke Anambra steeti ji ohere ahụ wee too onye isi ha bịaranụ maka iwepụta ohere ịbịa hụ ka ọrụ si aga na ngalaba ha. Na mkpokọta ha dum doro ndị na-akwọ ụgbọala na ndị na-eme njem n'okporo ụzọ ka ha buru ụzọ na-ebu ezi nchekwa n'obi mgbe niile mgbe ha na-eme ihe ọbụla. Site n'ọka, abụ m Chinyere FRSC Okoye, akụkọ ụwa NTA.